Mistake ị ga-eme n'obodo oyibo bụ na nwoke ọzọ si gị pụta, emesie ka anụba gị. Ịghọta kịta? Like na nwoke ọzọ si gị pụta, emesie ka anụba gị. Ọ bụrụgodo na ị chọrọ ịhapụ your marriage, ma a na idugo ready to hapụ your marriage, not because na mmadụ si gị hapụ your marriage. This guy sị m na ya na nwunye bi n'obodo oyibo, ya anọgide notice na nwunye ya dọrọ happy. Ọ sị m, nne, na fa mụtara ofu nwa, na nwunye ya na-alụ part time, ya nwa na-alụ full time. Ọ sị m na nwunye ejesie ọlụ bata, ịghọta kịta, o sie nri, mee ife ndị ọzọ, ya jesikwa ịbata nkefe ọnụ na-enyere ya aka. Mana mgbe ya notice na ọ na-edistance onwe ya from ya nwa, na ya mara ife bụ nsogbu o. Ọ sị m oluo Saturday, ọkwakọ jee park, o jesie ọlụ bata ya, na before ya jesie ọlụ bata, ya afụ nwunye ya n'ụlọ. Ya nọgidezie, ya jesie ọlụ bata, na ya ma mfụ nwunye ya n'ụlọ. Ya jụbịa ebe ọ nọ, sị na ya nọ na park, ya ọkpọrọ nwa jebe park. Ọ sị m, nne, na o nwekwa ife a na-suspect, mana ọ bịazi na-eme ya regularly. Ya na-asị aa na this type of park nwunye bidoro, o jesi ọlụ bata, ọkpọrọ nwa gaba park. Ya kọọlụ mmadụ, ọ sị ya na ọ dụnụ mmanụ, na ọ ka mma o jesi ọlụ bata, ya kpọrọ nwa gaa park, na o nwere ife ome. Ọ sị bụ nne, na ya mara na nwunye ya nwere single father na-abịakwa park, na-akpọ ofu nwa were abịa. Fana abụọ bido wee kalịba. According to nwunye kịta, ọ na-ayọzi biko bụ na the guy bụ ụzọ jụbịa ya, sị ya ma ọ dị happy na marriage ya. Sị ya yes. The guy wee sị ya na ya nwa adọrọ happy. Ọ gbakwa nkịtị. Fa na-abịakwa, fa bịa, fa na-aba anọrọ na-akarị ụka, na-achị ọchị, ịmagolu, na-amụ amụ, na-eme so many things as in friend, as in friend na-agbafuru onwe fa na park, ịmagolu, ha emegide, ha do used to each other. So ọkwana ya, ịgbagoro nu, before nya apụta, ọkpọ gị esi anyị na-abịa, na ya na-ejekwe park, ya ejebe park. Ọ nọgidekwa, one day, si ya na fa na-abọdọkwana compatible, na ọ bụ na ọ ga-ekwe na fa na-abọdọ compatible o, because na since ya bịara park meet bie, na ya na-adọ happy. Ya nụ na ọ na-abịa park, ya adọ happy. Mgbe ọbụla ya fọrọ ya, ya adọ happy. Si ya ee, na fa na-abọdọkwana compatible. Nwunye ya wee bido iche maka compatibility akwa ebe ka o si wee bido. So anọ nọ nọ nọ, the guy si ya na ọ bụrụ na ọ nara anụ di, na ya ga-anụ ya within a space of 2 months, na ya anụgo ya. This guy na nwunye esere okwu o. This guy a na-ekwu maka ya, so nwunye hapụrụ ya ofu nwa, fa na abụọ gbasaa o. O wee na-edu nwa a na-abịa park. So ọkwana ya, nwunye si o wee gwagide ya, gwagide ya, wee bido wee chebe maka ya. O wee si ya na ọ hapụrụ adị ya, anụbụ ya ozugbo ozugbo, because na ya nwa na mmadụ ebirozi together, nọọ ya na onye ya na the only son the wife hapụrụ ya bụ ife bini. So ọkwana ya, wee gwagide nwunye. Nwunye wee bido attitude niile kịta ọ na-akọrọ anyị. Ọ sị m, nne, na ike gwụrụ ya o, na ike gwụrụ ya, because na ya marọ ebe ya ga-ebidobe wee kọbara anyị ife ya fụrụ n'aka this lady. O jesizie bata, ọ na-achọ ife ya ga-eji wee balị ya mba ka fa wee sebe okwu. Ọ na-achọ ife ga-eselufe from ya, ịmagolu, from nowhere. Nyakwu yararam, nyakwu yararam, nyakwu yararam. Ya na-asị ya na ọ dụka inwego enyi ndị ga-agwa gị pụta na di, na ya mara ife bụ nsogbu gị, but whatever it is, na ị ga-regret kwa ya. Ya na-agwa ya na ọ chọọ dị ma ọ na-aba. Ọ sị m na ihe anụnwa ka nwaanyị a megide oluo. One day ha na-ese okwu, ọ sị ya that na ya adụgodo na ya chọọsị na ọkwa etu o ya sị ya. Ọ sị gị na ọ sị na ya adụgodo na ya chọọsị ya bịa ka o jee gbasa anya, ka onye ọbụla jebele onwe ya, na ọkwa etu ya na nwunye ya wee gbasaa. Nwunye ya wee jebe, wee lụọ di guy, wee nụbịa. The guy nụrụ ya as a promise, fana abụọ wee biri. Mana ife nwunye ya amarọzi bụ na nọ na child support ka the guy si wee na survive, and na the guy na-aṅụ sịga, and na the guy na-aṅụkwa ihe ọṅụṅụ. Akwa ifugo, lụọ n'ọlụ chaa, gbogonu chaa, gbadanụ chaa. Ọ sị bụ dedo nwunye ya na-enyezie nri ya ka adọgide. One day, phone ya ring, ọ bụrụ nwunye ya na-akpọ. O wee kpọbịa, wee yọbịa, sị ya biko, na ya dụ sorry, na ya mee mistake, na ihe a bụ the greatest mistake, na ya mara ma the guy o merie ọgwụ. Ee, na asịkwa na ndị ọcha na-emekwu voodoo. Nna anyị bi osikwa nke ọ pụọ nka. Nwaanyị a wee na-ayọ ọyọlugbogo, ọyọlugbede. Ọ sị m na ọ mụtarala ya nwa o, ịghọtara? Na dee na ofu nwa afa mụtara, na ọnya nwado ofu nwa afọ this guy. Ọ sị m, nne, ka agwakwa m eziokwu o, na nwunye bụkwa ezigbo mmadụ. Hapụchakwa na ihe a niile mere na before ihe a niile ebebe, na nwunye bụ ezigbo mmadụ. Ijesie bata odozie ihe niile, na nwunye ada ajụ ese were egote ihe ọbụla ọ fụrụ n'ụzọ. In fact, nọ na ekwensu bịara napịa this woman. Mana ndị echekigo ọnya na Naija jee nụọ nwaanyị ọzọ, ọnya chọta nwaanyị n'obodo oyibo ebe nwa n'ọdụ hard and na ya mara ma ya achọtakwa mmadụ dịka nwunye. N'eziokwu na o mee mistake, mana ofu chie na-agwa ya anya gbaghara ya. Ịghọta kịta, ndị befe na-asị ya agbaghalụ na ya, ya nata kafa chọrọ ya nwaanyị ọzọ. Ụfọdụ na-asị achọ nwaanyị n'obodo oyibo, ya ga-enwetakwa nwaanyị dị otu na nwaanyị awụkwanụ mistake ka o mee. N'uche na-asị anya gbaghara ya, na ya gbaghara ya kịta, na ọ ga-adụlo ya, na ya gbaghara ya kịta, na ọ ga-enye ya ife niile, ya gbaghara ya kịta, na ọ ga-abụ ife niile ya chọọ n'ụwa a, kama ka ha gaa test. Ndị be ha jụ na-akwụ ya, si na ọ nọgide eticha aka n'ike pụọ, soro nwoke ọzọ, gbafelu nwoke ọzọ, nụbịa olu oke ọfụrụ ọzọ. Ihe ọ chọọ chọọ ka o chigheta azụ na fe belivuru na voodoo, na fe belivuru nke nwa ịmagolu, a lot of things. Ọ sị m, ada Igbo, na njụ ọnya na ya chọọ ịgbaghalụ nwunye ya, gbaghalụ ya ka o chigheta azụ ka fa bili, na nwunye bụvu ezigbo mmadụ before hapụ ya. Kịta anụnwa na ọdụgo humbled, ịghọta na o chigheta azụ na ọ ga-worship ya. Ndị befejụ n'afọrọ ya. Ife ji wee weta this story as short as it is because of ego. This guy na-confess, na-asị unu na nwunye bụ ezigbo mmadụ, na-confess, na-asị unu na mistake ka o mee, na-confess, na-asị unu na ya gbara onye ya ga-anụta. Ibidokwa ụwa n'isi, kpọlụ mmadụ si Naija gbogote ma ọ bụ chọba nwaanyị ọzọ hia, who knows ife ọ ga-afụ nụmaghị na-epushie ya agbagara na nwunye, maka na ọ nwaanyị ka ọ bụ, maka na ọ nwaanyị ka ọ bụ, maka na o mee mistake. Mana ọ bụrụ na ọ nwoke, asị anya ba ka o kpebe ekpele, asị nwaanyị anya ba ka o kpebe ekpele, ya gbaghalụ di ya, na ọ bụrụ sọsọ di echitibe, na ọ bụrụ sọsọ di emelụ nke nwa, na ọ bụrụ sọsọ di emelụ nke nwa. This guy wee na-ayị unu, na-asị unu ka agbaghalụ nwunye, na aka na-afụta ya dịka the best among ife ya fugoro. Unu jụ maka na o mee mistake. Nna, ajụ, o nwere ife ụmụ nwaanyị mere unu dịka ga-asị na gbamara ife nna akọ ọ nọ nna akwa ịlụ ụmụ nwaanyị ndị fesi ya niile, na o nwere onye sọpọtụrụ ya. Mana ya afụgo ebe nwoke ga-emesi ife, mụọ nwa n'ezi, still nwaanyị agbaghala onye afọ, fa ebikwelu n'udo. Nwunye ya ka mụrọlụ this guy nwa. Nwunye si na mistake ka a mere, na ya na-efidi this guy, na ya chọrọ ịma ka a hapụkwara ya ofu nwa chigheta azụ ebe fagbugolo ofu nwa. Unu si anyị ejene. Nna, achị ka m gwa gị nke bụ eziokwu: ọ bụrụ na ị ka love nwunye gị, forgive her. Kịta ka ị ga-enweta everything ị chọrọ na that lady. Kịta ka ọ ga-worship gị like a king. Kịta ka nya like olenugo her lesson. Ịchọta nwaanyị n'obodo oyibo adịrịzi because everybody is almost frustrated, na-achọ ọlụ, na-eme nke nwa, na-eme nke nwa. Isikwa ka ibido n'isi from Naija, ị mara ma ọ love gị, o nwere ike o chighete ọbịa here, o mekwe the same thing. Do you understand? Ọ ihe a na-eme ụfọdụ ụmụ nwoke, ha ewelu maka ego hapụ onye bụ nwunye ha. O a ga-forgive gị, but ịma forgive mmadụ maka na ịbụ nwoke. Ekele unu eriri nwoke n'isi that na o mere unu, unu agbakwuna when to forgive. Gbaghalụ your wife if you still love her and go for her again, marry her again. Sometimes Chukwu ga-enye gị trial. After all, mgbe nwoke hapụrụ nwunye ya cheat, onye na nwaanyị na-echeat, that guy na-agwa gị ga-agbaghalụkwa na kịta nwere ike ọ bụrụ that woman ị na-esi ibọ gị kịta ka ọ ga-anụ echi. Yes, ife anyị ma ghara ikwu okwu ọma gị n'obi ya. So don't listen to them. Go back to your wife. O she have made a mistake, yes. She's asking for forgiveness, yes. Ifuru onye ka ya mma, go. Ụfọdụ ụmụ nwoke bụ na nwunye ha gbawa ha obi that they cannot forgive. Ụfọdụ tata miss their wife because na nwoke ọzọ sị ha ha forgive. Ụfọdụ lose ifefa ga-enweta because na ha ga-asị ya n'ọkwa nwoke ka ịbụ, don't forgive a woman. This is why fa ji nọ na condition fa nọ na ya tata. Do not listen to them. Forgive your wife and move on. Listen, I'm telling you the honest truth. Forgive her. Ebe o realize go mistake ye bụkwalụ n'obodo oyibo, isikwa na ị ga-ebido ụwa n'isi, who knows what you will get, that if you will listen. Mana ị ga-agakwa na comment section fụ ife ndị mmadụ ga-agwa gị. Ndị be anyị, daalụ nụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.